because only nweta this video kawa to Salum Mozia. This is an open letter from me, Ezugo, to Akozion Idume, Akozion Memuli Ife, Akozion Memuli Ife, Ofonye Kwala, Ilotu Ndi Ilo, Akozion nwannem butuo. First, I ekene godu maka na odu easy for restoring sanity to the Facebook community. I'm not talking about ife gbasalo chukwuka, but you ngu wonye seti record straight from the moment it sort that the GO out. Hapu maka mkpoto ha na-enye anyị ma nke we eziokwu. Onye chọrọ igwe onwe ya eziokwu ya agwa onwe ya eziokwu. Ngu set the record straight. Anything they emeru today will always make reference to you, because no ngu onye wake lie up from slumber. Ngu onye wake lie up. Why? Rise up and take up your place. Ngu onye gwala ibinienu na ogogo enuo. Yotana aneme ona gananye. So before I be your favor, I ekene gudu ekene ni fi melu was not go melu. Now some people name me fair today na ha na eti caution. Happen say maka nde na-ekwu na during the time of that GO has na yo gwasi that GO kelu ka ha esi ekwu na ha ma na that GO nya yola ayo ebe that GO batalo yo own lawyer na-enye advice ifuda na nye etu akita innocent mona innocent nurogo melie innocent lawyer innocent bịakwazie na-enye m advice kele advice ọ na-enye m onye emeli ka a na-enye advice ka ọ ghara repeat ife batalụ o ji wee ba n'ọgụ eji wee tika ya ahụ. Ịghọtara ife m kwuru? Onye emeli ka a na-enye advice for subsequent problem nwere ike ịbịa n'ihu, ka ọ ghara ijekwa bakwa na nsogbu anyị eji wee tika ya ahụ o wee batakwa n'ọnọdụ ahụ eji wee nyebe ya advice ya. Ọ bụrụ onye emeli Michael Zekume did not for one day advise Akozion na that office, or advice Ebuka Obi na that office. Onyo advice rewo that GO. So onye ha na advice wonye emeli yoro biko ana advice zie ka ọ ghara imekwa ife omelu mbụ maka na o repeat ife ahụ omelu ọzọ na biko na ya wanu biko. Having said that, my brother, achọ nke butuo asịrị na mgbe Bible dere wee sị na mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya chigheta wee mee n'ife edere n'ikpe na eziokwu na ya agbaghara ya wee mekwa ya ka ọ dọọchị ọzọ. Biko ọ bụrụ na mmadụ emeghe mmehie, there will be no forgiveness. Biko na ụmụnne m unu abado na maja Akozion butuo, my brother. Ndị Zion butuo nu. Evangelist Ebuka Obi butuo nu. Ife anyị na-eme n'ihu akwụkwọ ahụ ka o wee dị mma. Ịghọtana? So onye ghọta ebidoro m sị na o site taa adọwa mma na ọdọwalụ gboo. O bido taa adọwa mma ọdọwalụ gboo and o bidoro gboo. So mgbe onye na-eme ife realize na ife ọ na-eme edo njọ. Ịghọtana? Mgbe onye na-eme ife realize na ife ọ na-eme edo njọ wee shigharịa wee yọọ mgbaghalụ, I am of the opinion that na ya agbaghalịa Akozion, ndị Zion and Ebuka Obi in particular, onye Ebonyi Son mejọrọ direct. Ịghọtago? Ana m ayọ gbaghalụ Ebonyi Son gbaghalụ na Ebonyi Son n'ọgwụrụ nwanne anyị ka ọwụ. Ịghọtago? Agbanyeghị na onye ọwụ bara n'aka ọjọọ, ewee chọọ
ka mislead ye mana ọwụ na mislead kataria ọwụ n'isi Asaba were abịa Nnewi wee pụta Ọba Junction wee gbafee Ọba Junction wee gagido pụtakwa ọzọ ụda gbafekwa ọzọ ụda amen gbafee Nkwọtụ Ngwọ gbafee ọzọ ụda mba ama m ụzọ ahụ ọfụma gbafee Ilobalụ nke bụ okwu ọsapụtara Osent gbafee Nkwọtụ Ngwọ gbafee ọzọ ụda gbafee Kwusigo gbafee kelafa nke eni Madonna Junction wee na-elu Azia Junction. Ọ bụrụ na isikwa ebe ahụ make a U-turn back shigatawa back ihe echi ya kwa na all this junction ịgbafekwa this one yeah provided me make a turn baba Nnewi from anyone before irute Ọba New Road and Old Road ya abatawakwa Nnewi ahụ ị na-abịa ebe ya no wee gafee ụzọ fuo complete wọwụrụ na ịgbagogide na-eru Owere a na-agwa ahụ n'ọkwụ Nnewi ka ị na-eje ịmakwa ụzọ isi ife a ka na-enye moto ọkụ nwanne ihe elu Aba ihe elu Port Harcourt mana ebe ọnwụ na onye ahụ echi ya na back shọta na destination ebe ọ na-eje abụrụ ebe ọ na-eje anyị agbaghara ya and anyị enyere ya aka especially the fact that na Akụ Zion na Ebonyi son wụ your own very Ebonyi brother. Go. Especially the fact that an Ebonyi son were your own very Ebonyi brother, a southeast son and an Igbo son. I abwagaria negaro ya anya, hoping that he has learned his lessons. No na the apologies from the deepest of his heart. I abwagaria ke if I na-ekwuzi n'ihu akwụkwọ. If not ka ụmụnne anyị ahụ emete bido mee iwe ya ọfụma. Everybody is open to criticism. I will keep saying it. But do not overstep your boundary. Do not overstep your boundary. Because onwere onye eji block wee mee. Ọkwa ahụ ahụ eji wee ọbara na-agba na ahụ wife na-agba onye ọzọ n'ahụ. Ife ahụ emelughị wute marakwa na ọ ya ewute onye ọzọ. So ụmụnne m ndị Zion, Akụ Zion, my brother, and the evangelist Ebuka Obi, our daddy. Achọrọ m ka anyị yọọ unu as Ezugo Global ka anyị gbaghalụ Ebonyi son neghalụ ya anya. We move regardless. Ọlụ aka ya alụ ka nkụ. Yes. Asịrị na ede na Bible na ọṅụ na-adụ n'eluigwe maka otu mkpụrụ onye cheghalịrị. Na ọṅụ na-adụ n'eluigwe maka otu mkpụrụ onye cheghalịrị. Wee sịghị na atụrụ 10 ofu wee fuo na ofu ha furu efu na ya achọgide neghalụgodu na na-eni anya chọgide ofu ha until na achọta ya because na ịchọghọ ka otu mkpụrụ obi dafunahụ anyị. I am pleading as Ezugo Global TV, my fans of Akụ Zion, fans all Zionites all over the world, Evangelist Ebuka Obi, let us forgive Ebonyi son because he is our brother. We have to take him back as our brother. This is my honest letter to Akụ Zion. I am addressing it to Akụ Zion, but this letter, na agala Akụ Zion, na agala ndị Zion all over, na agala anyị nwawunde ka believe na Jesus na-adụ ndụ, na Jesus ka adụ ndụ n'ime anyị. Ịghọtago ka anyị gbaghalụ nọ ka anyị butuo unu. We move regardless. I still remain your brother Ezugo. Onye ya ama ọmalụ. Obido ta adụwa mma ọdụwalụ gboo. Na ulukonu. Before I forget, chetakwu na Zero Bitters mmanya ike nke awụ nke anyị. This one is our own. Mmanya edolu nsọ, mmanya edolu asọ, mmanya edolu asọ. Ṅụọ ya ka ọ zachasịa ahụ, zọchasịa ụmụ ngwongwo rikosi niile ahụ dọwụ n'ahụ. Ịghọtago ịba n'ọlụ, ịba n'ọlụ ụdị ndị otu anyị. Ịghọtago agbanyere ịga n'aka ọfụ, ịba n'ọlụ ikpechiri, ịba n'ọlụ ọkụpa ya your territory. Zero Bitters mmanya ọkaibe nke ahụ nke anyị onweghị ife ebutelie. Daalụ nọ.